anyị na-anabata onye ọbụla n'ọgbakọ nke ozi ọma ukwu akpọrọ GCK, nke ezigbo ozi ọma a na-akpọ GCK na onye ozi a na-akpọ Dr. W F Kumuyi na-ewetara gị. Biko ana m achọ ka ị nọnyere anyị dịka anyị na-akọwara gị maka ọgbakọ a. N'ezie, Ebuka, ozi ọma a na-eweta nzọpụta, ozi ọma a na-emetụ aka n'obi, ozi ọma a na-agbanwe anyị. Na-agba nke mbụ n'ozi ọma a, anyị nụrụ maka ọla ebube nke na-eweta nzọpụta. Anyị hụrụ ike Chineke, anyị hụkwara ọlụ amara nke Chineke dịka ọ na-abịa n'ụzọ dị ukwuu. Onye na-akwado ozi ọma, onye nọ n'isi ozi ọma bụ Dr. Pastor W F Kumuyi, onye anọ n'ọdụ n'ịgbasa ozi ọma. Biko anyị na-achọ ịgwa gị na otu ozi ọma siri bịa, ọtụtụ ndị mmadụ anatala ọgwụgwọ nsọ. Kemgbe ozi ọma jiri bịa, ọtụtụ ndị nrịanrịa anatala ọgwụgwọ nsọ. Kemgbe ozi ọma jiri bịa, ọtụtụ ndị ngwọrọ agaala ije, ndị isi ahụ n'ụzọ, ndị na-arịọ ihe ọbụla ọgwụ n'aka Chineke ezitela ha ọsịsa ha. Biko ana m achọ ịgwa gị, ọ bụrụ na ị nweghị olileanya, ị nweghị nzọpụta, ị nweghị mgbaghara, otu ọbụla ọ siri dị, biko ana m achọ ka ị bịa nọnyere anyị n'ọgbakọ nke ukwu a. Biko genye ntị enu n'onye ozi anyị. Jizọs wee zaa ha sị ha, n'ezie asị m gị, ka hara bụ onye ọbụla, onye ọchịchị ndị Juu dịka Nicodemus, onye ọbụla, nwaanyị nke a maara aha ya n'etiti ndị Izrel, ya ka na-ebi ndụ emeriri emeri, ndụ nke mmehie, ndụ dịka mmadụ niile si dị. Onye ọbụla nke na-ebi ndụ na mmehie, o nwere ike ọ na-aga n'ọgbakọ ha, ya gaa n'ebe ụmụ Chineke na-agbakọ, ya gaa n'otu nzukọ dịka a na-efe ofufe n'ebe niile dị iche iche. O nwere aha nke ịbụ nwa Chineke, William, Stephen, ma Joseph, ma Josephine, ma Mary. O nwere ike inwe ọkwa dịka ọ gaala n'ebe a na-amụ akwụkwọ, nke a na-amụ akwụkwọ nsọ, ya eweta akara ugo. Onye ọbụla nke na-ebi ndụ na mmehie bụ oru nke mmehie. Onye ọbụla nke na-ebi ndụ na mmehie ugbu a, ka bụ oge nke eziokwu. Lee anya na ndụ gị. Ị pụrụ ịsị, kemgbe a mụrụ gị dịka nwata na-ega na-etopụta dịka nwa obere nwa, na-etopụta dịka nwa okorobịa, ga-esi n'ụlọ akwụkwọ pụta, gaa na-arụ ọrụ n'ime ebe a na-arụ ọrụ. Onye ọbụla, ị pụrụ isi na inwe n'onwe gị na ibiele ndụ dịka onye mmụọ ozi, bie ndụ eluigwe, bie ndụ dị nsọ, bie ndụ zuru oke n'echiche gị, na ndụ gị, na omume gị, na mmekọrịta gị, mgbe ndị mmadụ na ya, mgbe naanị gị nọ naanị gị, mgbe ọnwụnwa na nnwale na-abịakwasị gị, mgbe ị kwesịrị iguzo, ga-ewe bụrụ onye akwadara site na ndụ nke mmehie. Ọ dị onye ọla n'ebe a ga-asị n'etiti ụmụ Izrel na ya nọ n'okike agbụ, anyị emebeghị ihe ọjọọ ọla. Ya hara bụ onye ọbụla nke mere mmehie, onye agha ghọọla oru nke mmehie. Na amaokwu 35, onye nwaanyị sịrị na oru adịghị anọ n'ụlọ ruo mgbe ebighị ebi. E nwere ụlọ ebighị ebi, e nwere ebe obibi ebighị ebi, e nwere eluigwe ebighị ebi. Oru nke mmehie, onye mmehie kere agbụ, onye mmehie kegidere, ewere eriri nke mmehie ntakịrị maọbụ nke buru ibu, nke mmehie buru ibu, maọbụ na mpụta ihe, ma ọ dịka otu onye, ma ọ maara ndị mmadụ maara ya. Oru adịghị anọ n'ụlọ ebighị ebi, mana nwa na-anọgide ebighị ebi. Nwa nọ n'ebe ahụ ime ka anyị nwere onwe anyị. Ọkpara ya nọ n'ebe ahụ ime ka ị nwere onwe gị. Na akwụkwọ Mak 10 amaokwu 46, ya wee bịaruo Jeriko. Dịka ọ na-esi na Jeriko na-apụta, ya na ndị na-eso ụzọ ya, ọtụtụ igwe mmadụ, ma ndị kpuru ìsì, Batimiọs kpuru ìsì, nwa Tamiọs,
a wee nọrọ n'akụkụ ụzọ na-arịọ arịrịọ ka wee bee nwoke a ebe a ka ọgwụgwụ ya ga-adị. ọ kpuru isi, emesịa ọ ga na-arịọ arịrịọ. o nwere ike ọ pụghị na-arịọ arịrịọ maka ihe oriri, o nwere ike ọ pụghị na-arịọ arịrịọ maka ọkwa, o nwere ike ọ pụghị na-arịọ arịrịọ maka ịchị isi. Emesịa ọ dị nwoke a ọ bara ọgaranya, o nwere ihe niile n'aka ya. Chee maka ịba ọgaranya, chee maka ụlọ, chee maka ihe nnweta niile nke ndụ a, ịchị isi, ma inwe okwu ogologo, ịga ebe niile. O nwezuru ihe niile, mana ọ bụ onye kpuru isi nye ndụ ebighị ebi. Emesịa wee nwụọ. Mgbe ọ gara n'ebe nke ọzọ, ya wee malitekwa ịrịọ arịrịọ, na-arịọ sị, nna anyị Abraham, ana m arịọ rụ na anyị nọ n'ikpu isi na mpụta ihe n'ime mmụọ na ihe ọmụmụ na dịka mmadụ na omume gị gaa bụrụ onye kpuru isi. Emesịa ị ga-aghọ onye arịrịọ Jizọs, na-arịọ Jizọs nwa David, mere m ebere, enwee m ntozu oke ọbụla, abịara m maka obi ebere gị. Wee na-achọ obi ebere n'abalị a, ị bịara maka obi ebere ya n'abalị a. Obi ebere Chineke agwọrọ gị n'ihi obi ebere Chineke, ka mere eji nnapụta gị site n'obi ebere Chineke, na-akpọrọ anyị, na-ejikere anyị maka eluigwe site n'obi ebere ya. Ọ bụ ihe ịtụnanya dịka anyị na-anabata ebere Chineke nke si n'ozi ọma ka anyị na-anọ, nke nwere ike ime ka anyị wee hụ ụzọ. Ozi ọma nwere ike ịnapụta anyị, wee nye anyị nnwere onwe. Ọ dị ihe ise nke m chọrọ ka ị na-atụgharị uche dịka ị na-ege ozi ọma. Nke mbụ, ebere nke o nwere nye onye kpuru isi. Nke abụọ, ike nke Jizọs Kraịst ịnapụta anyị mee ka anyị onwe anyị. Nke atọ, ọ bụrụ na abụ onye kere agbụ na mmehie, apụrụ m inwere onwe m, nwee ka m ụzọ. Ka nnọọ, ọ bụrụ na m rịọ maka ebere, aga m anabata ebere ha. Nke ikpeazụ, enwere ụlọ na ebe obibi nke e nyere onye ọbụla nke nabatara ekpere a. Ya mere, dịka ị na-aṅa ntị, dịka ị na-atụgharị uche n'ozi ọma, ị ga-enwere onwe gị. Ya mere, ka anyị laghachi n'ozi ọma dịka pastọ Dr. W F Kumuyi ga-ezi anyị. Ana m anụ ọtụ ndị mmadụ na-asị na akwụọla m ụgwọ m niile na nzukọ anyị. Ana m akwụ otu ụzọ n'ụzọ iri m. Ọ dịghị ihe ọbụla dịka m ji ụgwọ na nzukọ na-asị onye nwe anyị, achọrọ m ịga eluigwe. Elele m mpịakọta m niile, akwụọla m taịtị m niile. Ka wụ ihe ga-akpọrọ gị gaa eluigwe. O wụ be Kalvarị wụ ihe ga-akpọrọ gị gaa eluigwe. Obi ebere Chineke, nzọpụta na-abịa n'ogo nke obi ebere Chineke. Obi ebere a na-abịakwute gị taa. Ọ bụrụ na ị nọrọ jụụ, mechie ọnụ gị, ga-ehulata isi gị. Ndị mmadụ ọzọ na-asị onye nwe anyị, achọrọ m nzọpụta, achọrọ m mgbaghara, achọrọ m nnapụta. Gasị abụ m onye nzukọ, abụ m nwaanyị na-aga nzukọ, amụrụ m n'ime nzukọ a dịka nwa Chineke. Olee otu esi mụọ gị dịka nwa Chineke? Amụrụ gị n'ezinụlọ ụmụ Chineke. Ọ bụrụ na amụọ gị ebe a na-edowe ụgbọala, o mere gị ka ị bụrụ ụgbọala. Ọ bụrụ na amụrụ gị n'ime ebe anụ ụlọ nọ, o mere gị ka ị wee egwu ma ọ bụ atụrụ. Na nne gị na nna gị nwa Chineke, eme gị ka ị bụrụ nwa Chineke. Mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Ọ bụrụ na ị chọrọ ka onye nzọpụta lebara gị anya, gasị onye nwanyị, lee m nọ n'ebe a, anọ m n'ebe a taa. Ị ga-akpọ Jizọs, si onye nwanyị Jizọs, ana m esi na mmehie m na-apụta, ana m ekwenyere onye nwanyị Jizọs. Ekele dịrị Chineke, nzọpụta ga-abịakwasị gị, ọgwụgwọ nsọ ga-abịakwasị gị. Ịnụ na ozi ọma nke a Chineke nyere site n'aka pastọ Dr. W F Kumuyi. Biko, ọ bụrụ na ihe niile o kwuru, ozi ọma niile o nyere, ọ bara gị uru, ọ bụrụ na ị natara ya, enwere ihe atọ dị mkpa ị ga-eme. Nke mbụ, kwete na Chineke ga-azọpụta gị. Nke abụọ, nwee ezigbo okwukwe na ihe niile ị kwetere na ọ ga-eme na ndụ gị, na ọ ga-emere gị ya. Nke atọ, kwupụta mmehie gị niile. Enwekwala nke ị na-ezuturu Chineke. Ọ bụrụ na ime n'ihe dị otu a, achọrọ m ka imechie anya ka m kpere gị ekpere.
si onye nwe anyị Chineke, anyị na-ekele gị maka ozi ọma nke a ị nyere site n'aka onye ozi. Ana m asị gị Chineke ka ị gbaghara ma sachaa m, mee ka m pụọ n'oru, mee ka m pụọ na-adịghị ike nke nrịanrịa nke mmehie na-ewetara anyị. Onye nwe anyị, ana m asị Chineke ka ị gbaghara m ma mee ka m dị ọcha, wepụ aha m n'akwụkwọ nke ọnwụ ma deba ya n'akwụkwọ nke ndụ. Ana m ekele gị Chineke n'ihi na ama m n'imere ihe dị otu a, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Obi dị m ụtọ na isonyere m n'ekpere a. Biko ekwela ka ekwensu napụ gị ihe ọma nke a pụrụ iche ị natara n'aka Chineke. Alaghachikwela azụ na mmehie gị, ma Chineke ga-enye gị ikikere ịnọnyere. Anyị na-anabata gị na mkpebi a nke ikpebiri. Dịka ị nwere mkpebi a nke dị oke mkpa, anyị chọrọ iru gị nso, anyị chọrọ inyere gị aka n'okwukwe ọhụrụ a nke ị chọtara. Ya mere, dịka anyị na-achọ inyere gị aka, ị ga-erute anyị nso. Ị pụrụ isonyere anyị na nzukọ Deeper Life ọbụla nọ gị nso. Ị pụkwara isonyere anyị na igwe nzikọrịta ozi nke bụ www.dclm.org/connect, azịmaọkụ www.dclm.org/connect. Ya mere, biko sonyere anyị. Biko ịnọtala n'aka nwanne m nwoke, biko ekwela ka ihe ọbụla gharịpụ gị ịnata ọgwụgwọ nsọ mgbe ọbụla onye ozi ga-abatakwa ọzọ. Biko sonyere anyị. Imeela. Ọgbakọ oziọma nke anyị nwere bụ site na ngalaba Deeper Life Bible Church ka anyị na onye isi ije ozi anyị bụ Pastor W F Kumuyi na-enwe n'obodo Ebola, Rivers State, ka a na-akpọ Boyi na Rivers State. Anyị ga-ewere akpọ ụnụ ka ụnụ bịa nọnyere anyị ihe oge dị otu a, n'ihi na ọ bụ oge nwere onwe pụrụ iche kesịrị n'ebe Chineke nọ, na ị ga-enwere onwe pụọ na nsogbu ọbụla rịarịa niile, ihe mgbu niile, ọnọdụ ọjọọ niile, ị ga-enwere onwe gị site na ọgbakọ dị otu a. Anyị na-akpọ gị oku. Ndị ozi a dị n'ụzọ ọbụla ụzọ atọ. E nwere nke mgbasa ozi ọma nke uhuruchi by 5 o'clock. E nwere ọbụla mgbakọ ozi ọma nke ụtụtụ nke ndị niile na-eje ozi na ngalaba dị iche pastọs ndị ọzọ atọrọ ga-enwe elekere anya 7 nke ụtụtụ niile n'oge mgbakọ ozi ọma. Ọbụla a ga-enwe nke ndị yut Satọde nke kwuru n'oge pụrụ iche. Ndị yut ga-enwe ọbụla mgbasa ozi ọma nke a na-akpọkwa impact. Ọ ga-abụ oge dị egwu, ọ ga-abụ oge dị ukwuu. Ya mere, ebe ọbụla na anyị na-akpọ gị oku isonyere anyị, ọ ga-adị mgbe ọnwa a ga-agba ụbọchị 27 ruo na ọnwa mbụ nke ọbụla, ụbọchị mbụ nke ọnwa Nọvemba. Ya mere, dịka anyị na-akpọ gị bịa sonyere anyị. Ị pụrụ iso anyị n'igwe na-eje ozi ịkọ na-eto ọbụla site na ọbụla ma handset gị ma ọ gịnị, ma ọkwa gị bịakwute anyị na Deeper Life ọbụla nọ gị nso n'ebe ibi. Dịka ị na-abịa ọgbakọ dị otu a, onye nwa ga-esi n'ime wee gozie gị. Anyị na-ekele gị n'ihi na ama m na anyị ga-abịa ka anyị nkwa gị ebe ahụ n'ụbọchị ndị a. Onye nwa anyị gozie gị n'aha Jizọs.